Daddy GR wee werugokwa n'otu amụ wee chọọ ịtụgbusi ụmụ nwaanyị chọọchị membia. Hey! Ya bụ ife abụlọkwa obere ife. Pastọ unu na-afụ ebe a bụkwa atasa. Hey! Atasa 2026. Onwekwo ụdịka nwaanyị pastọ anụnwa fụrụ hapụ. Ọkwọ ma ndị agadi nwaanyị dị 100 years, ma ndị eze adịghọ n'ọnụ, ma ndị alafa yọrọ ayọ, ma ndị afọfa yọrọ ayọ, ma ndị nwunye mmadụ, ma ụmụ agbọghọbịa. Nya ife pastọ a na-ata bụ ntariko. Hey! Okwu nke a ka a na-akpọ ịlọ ọhụ dị asọ 2026. Onwekwa onye pastọ fụrụ hapụ. Okwu ebe ọbụla ọ fụrụ ọchụ ogbunye amụ na ya. Ọ bụkwa na ịfụbeghị onye bụ ife onyonyo, ị bịakwa ka m gwa gị ebe ị ga-ejefu ya. Ọ bụrụkwa na nne gị na-eje ụka pasta, ma na nwanne gị nwaanyị na-eje ụka pasta, ma ọ bụ nebo, ma ọ bụ na o nwere onye ịma na-eje ụka pasta anụnwa. Hey! Ị bịakwa ka ị malụ na ọchụ ya o so na-egwu ọlakarịpụta pasta anụnwa na ụmụ nwaanyị karịkwara akarị. Ife pasta a na-egbunye amụ n'ọchụ. Pasta enwerọkwa testi o. Onye afụkwa onye ala ọ ya atakwa ya. Onwekwo nke ọ fụrụ hapụ. Wee na-akọwa na afọ ụnụ ụka Daddy GR anụnwa bụ All Christian Miracle Ministry nke ejikwanụ oyoyo Jizọs wee marụ. Hey! Nke a bụkwa oyoyo n'ọchụ ụmụ nwaanyị. Unu fụ ka esi aṅụ Daddy GR amụ ọ kpachapụzie eze ka ewu akpọrọ ọkụ. A na-ekwezi ya oyoyo na-amụ. Pastọ na-ekwezi ụmụ nwaanyị chọọchị membia oyoyo n'ọchụ. Hey! Nke bụ na o nwere otu agadi nwaanyị nwada ọcha. Ịfụ nwaanyị anụnwa o buru ibu, mana nwaanyị nwere ala nwaanyị makwọrọ mma kama na nwaanyị abụrụgokwa anti koi koi. Hey! Nwaanyị akakwa na nka. Nwaanyị a na-agwụ na-erugokwa 80 years. Ka pastọ anụnwa jidere wee na-etitọrị ya bụ nwaanyị dịkwa ọcha. Ọkwa agadi nwaanyị. Pastọ wee na-apị ya aka n'ala wee na-amị ya ọnụ. O nwere nke eze adọọdị n'ọnụ. Na-amị ya ọnụ na-apị ya aka n'ala. Nwaanyị wee na-enye amụ pastọ a ka a na-enyo mmiri. Hey! Nke a ka a na-atị na ya agadi nwaanyị akwa aka nka na-egwu ọma agba. Ịfụ ka agadi nwaanyị a si egbu amụ pastọ a ya bụ ife abụrụkwa obere ife. Ọ dụkwa ka agadi nwaanyị agbalụ fest na ya bụ egwu ọlakarịpụta. Ọ lakarịkwara ụmụ agbọghọbịa. Ọkwa ya na pastọ wee na-apịrị ya. Pastọ a na-akụ ya aka n'ike. Ịta nwaanyị a na-eti nwaanyị. Hey! Chimo! Ọ gịnị na-afịa n'ụlọ ụka nke a bikonu? O nwekwara nke nwatakịrị nwaanyị nwada oji. Nke a dụka nwunye mmadụ maka na ala ya adagwe. Nke a wee bulu amụ pastọ na-enyo iwom. Pastọ wee nọrọ ana nnọọ ifuru ka o ti wee gbata ọkpịa. Ọ bụrụ na m ụfọdụ ntụtụ dugodi anya n'ike. Ifu ka o ti gbata ọkpịa. Nwatakịrị a na-enyo amụ ya. Pastọ dịzie eze ka ewu akpọrọ ọkụ. Ọ na-aṅụ. Hey! Ụmụ nwaanyị a na-abịa ụka pastọ amakwa aṅụ amụ. Hey! Onye na-ekuziri fa na-enyo ya bifo ịmara ife na-eme. Foonu fa dapụ. Foonu pastọ ji eti ife onyonyo. Pastọ welụkwa nnọọ nwayọ dozikwa foonu ya mma wee sizie anya bụ nke nwaanyị na ya menatafu nwuoru m ọkụ. Hey! Wee si n'azụ na-adụ ya anya nke nwaanyị na-eti anwụọ mo. Pastọ dị asọ Holy Ghost anointing. Pastọ mo. Anọkata pastọ tọnụọ ya missionary journey. Hey! Nwatakịrị bunie ọkpa enu. Pastọ na-agba. Ọ karịkwara akarị mgbe egwu ọlakarịpụta. Onye nke ọzọkwa pastọ na-agba. Onye nke ahụ ife pastọ gbara ya bụfu nwuoru m ọkụ. Hey! Pastọ na-egbu ya iwom ka ozi nke ọ gbara aka m ụdị ọcha. O nwerọkwa ụdị ka staịlị pastọ na-aha alafọ. Ife oke ọ dị isi ka semi-final. Isi ya unu fụrụ ebe onwekwa ife dị ya. Ife dị n'isi a bụ sọ ajị ọtụ ekwokere ọlatụ ndị ọla n'iyi. Hey! Ka o si atụrụ ụmụ nwaanyị chọọchị membia otu amụ. Wee na-akọwarị na ụfọdụ ụmụ nwaanyị ọ na-ala abụ ndị jere iri oriri dị asọ. Hey! Ndị nwere mkpa. Ndị jee ka pastọ gbuorufa mkpa. Pastọ wee ruzie na-egborufa nke enu alụ. Ndị jere ka pastọ rụọ alụfa ọrụ mmụọ na onye nwa na-emefa nke nwa na fa chọrọ ịnụ di na difa na-emefa nke nwa na fa chọrọ nwa na difulenu mkpa. Pastọ wee were otu amụ wee jide ndị a na-atụfa gwuogwuo. Hey! Na nke na-ewedu m iwe bụ na oke ibiri ya pastọ na-ala mana pastọ na-esefe ife onyonyo. Faka gba nkịtị. Ifuru nke agadi nwaanyị ahụ ọ dụrịarị ka onye buruzie ife onyonyo nwa nya ka ọ dị ya n'aka ka o wee na-ese. Amanna oche nọọsụ osi aka Daddy GR na-atụrụ otu amụ. Hey! Oche nọọsụ aka Daddy GR na-ata atata. Wee na-akọwa na ka nya bụ ife onyonyo si wee na-efegharị n'ihu akwụkwọ ọbụ na Daddy GR nwagoro foonu ọfụ. Hey! Ọ ma ha transfa ife dị na nke a na nke ọfụ. O wee were wee je nye PA ya ka o nyere ya aka ka ewelizi ife dị na nke a tinye na nke a.
amakwa m ebe a CPA ya nwapịrị aka ya bụ ife wee na-ada na WhatsApp niile dị na fonu pastọ tetekọm egwu alakerepụtụ wee na-efegharị ka efe chọọchị. Ebe ụfọdụ na-atị na nwunye pastọ bụ ife fụrụ ya bụ ife onyonyo wee si ebe di ya enweghị ifele ka o nyere ya aka wee fetaa ya mana ọdọkwa nke nwunye ya eme nke ahụ maka na ya bụ nwaanyị fetaa ya ifele ya adukwuri eduru ezinụlọ ya. Ebe ụfọdụ na-asị nọọ pastọ sendịrị ya bụ ife na grupu WhatsApp ndị chọọchị membia na-enwere ife onyonyo o sere wee chọọ isendịrị ndị chọọchị na ọ maghazi mgbe aka ya ji wee pị n'egwu alakerepụtụ wee na-ete ndịrị ya ndị chọọchị memba mana nke a dọkwa nke eziokwu maka na ọ bụrụ na pastọ sendịrị ya onye ete ndị ofu ịbụọ ịtọ ịnọ na ọ ya amazi nọ ife ọ na-ete ndị ka ogene ebe ụfọdụ na-atị na o nwere ike ọ bụrụ na fonu pastọ mebiri emebi o wee jee ya ebe a ya arịa ụnụ mana ndị a bụ ndị na-aka ewepụta ife mgbari ọtọ ndị mmadụ na-enwere ike ibe ebe a ka pastọ wejee ka eje lụọ fonu ya ike na fonu daa na n'ihu ya ha afụsịzi ụzọ ha eweta ọkụ onwe dị ka pastọ ya esi wee fichapụ n'ife dị na ya ike otizie ka o jee lụọ ya na ndị ahụ bụ ife fetara ya bụ ife onyonyo n'ihu akwụkwọ ebe pastọ mana ụdịka ọlakerepụtụ adị na fonu ya ọ kaghọrịa mma na otufu ya bụ fonu na o mebie ijezie na Telegram anyị ịmarụ na nne na oso na ya bụ ife onyonyo ọ kachasịkwa na ndị na-eje ụka n'ụlọ ụka pastọ anụnwa ọ bụrụkwa na nwanne nwaanyị na-eje ụka ya maọbụ na nwunye na-eje maọbụ na ọyị nwaanyị na-eje onye ọbụla ịma na-eje ụka pastọ ịmarụ na oso na ndị alala ọchụ dị nsọ n'ụlọ ụka anụnwa a na-akpọ All Christian Miracle Ministry nke ejikwanụ oyoyo Jizọs oyoyo n'ọchụ ụmụ nwaanyị na afọ pastọ anụnwa bụ Bishọp James Ogbo. Ụfọdụ na-atị na onye Enugu steeti, ụfọdụ na-atị onye Enugu Ezike, ebe ụfọdụ na-atị na ya bụ pastọ bụkwa na onye Bende, ebe ụfọdụ na-atị na onye Agbọ. Amakwa m onye ebe pastọ bụ na ife anyị ma bụ na egwu alakerepụtụ dị nsọ na pastọ ferie ka efe chọọchị nke bụ na ndị mmadụ na-atị na ya bụ Daddy G.O bụ onye amụma dị ike na-ewu ewu nke a bụ onye amụma dị ike na-enu ọchụ ụmụ nwaanyị. Mma agha Daddy G.O na ọ dụkwa ike ma na-ewu ewu ọkwa nke a ka a na-agụ mma agha ya dị ike mma agha ya dị ike na-enu ọchụ, mma agha ya dị ike n'ikpu ụmụ nwaanyị, mma agha ya dị ike atasa pastọ, mma agha ya dị ike o nwere ọkwa onye ọ fụrụ hapụ, mma agha ya dị ike ma ntị kọịkọị, mma agha ya dị ike ma agadi nwaanyị, mma agha ya dị ike ma ndị 100 years, mma agha ya dị ike ụmụ agbọghọbịa, mma agha ya dị ike nne nwaanyị pastọ abụkwa atasa 2026. A na-akọwakwa na pastọ emegori celebration 42 years ọ bụ pastọ na ọ bụrụ dịrị ife taa na otegori ọ tụbalụ ndị ụtụ amụ na pastọ abụkwa atasa nyaye ọla na ndị chọọchị membia n'ihu lafa n'azụ. Kedu ebe ọnụfọhụ wee lafa ka ọ n'enu Baịbụl ka ọ n'enu ọta ka ebe fọrọ bụ n'enu tirin bịanụ ka ụnụ fụrụ ka pastọ si atụgharị ukwu ụmụ nwaanyị ebe ọ na ebe okwe mma agha pastọ ụnụ adị ike o.